ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka ndị Ondo si wee wakpo ezinụlọ onye nke bụkwanụ kọmuniti lida, onye nke eji Ichie Akụruno 1 wee marụ na Iseke kọmuniti nke dị n'Ihiala Anambra steeti, ka a na-akọwa na ndị Ondo wakporo ezinụlọ nwoke a wee kpochapụ ezinụlọ ya niile, na ndị Ondo na-asị na nwoke ebe osu imi na osuru onye otufu imi. Bịakwanụ ka nke ọrụ unu ka nya bụ ife si wee mee. Unu mana m weteburu unu akụkọ anụnwa ebe 2 hours ago wee na-agwa unu na o nwere ezinụlọ ndị Ondo wakporo n'Ihiala nke a sịkwanụ na Black Friday, na ndị Ondo je wee kpochapụ ife niile dị n'ezinụlọ ahụ, nke bụkwana na amaghị ife bụ iwefa faji wee wakpo nya bụ ezinụlọ. Bịakwanụ na-ekwugbo ife bụ iwefa faji wee wakpo nwoke mmadụ wee kpochapụ nya na ezinụlọ ya niile. Na-akọwa na ọnyanwa bụ kọmuniti lida nke ndị Ekwuru Iseke Local Gọọmenti nke dị n'Ihiala Anambra steeti, na afa ya bụ Kennedy Igbanugo, na afọ ọzọ ya bụ Ichie Akụruno 1, na ndị Ondo wakporo ya na ezinụlọ ya on Friday bụkwanụ May 23, 2025 wee gbuo ma nwunye ya wee gbukpọọ ma ụmụ ya niile. Na ndị Ondo na-akọwa na Ichie anụnwụrụ na-afụ ebe a dịka ọ bụkwanụ kọmuniti lida, na-enwelu ndị ọrụ soja nke sokwa alụ ọrụ na ya bụ obodo, na-enwere otu onye bụkwana onye oduka onye Ondo, amaghị m onye n'ifefa dere ebe a ka m na-akọkwa na ya bụ onye bụ ndị agha ekwe ndị obodo nwa mmiri tọwa iko, ndị na-ebugharị ọgụ na mma ụtụtụ ehihie na abalị. O wee bụ na ndị Ondo na-akọwa na nwoke onu na-afụ ebe a bụ nyanwa jesuo onye nke ahụ imi n'aka ndị ọrụ soja, wee gwa ndị ọrụ soja na onye nke ahụ so na ndị ekweghị obodo ezu ike. Amazịkwa na ndị ọrụ soja nwa nafa akpụje onye nwa ka ọ nafa akpụjeghị ya. Bifo ịmara ife na-eme, ndị Ondo wee mabata na ezinụlọ be nwoke a wee kpụpụta nwoke gbuo, kpụpụta nwunye gbuo, kpụpụta stepmọda gbuo, kpụpụta ụmụ ya gbuo, kpụpụta ma ewu na ọkụkọ gbuo. Na onwekwa onye fa hapụrụ, na-enwere nwa nwoke anụnwa onye nke kwesịkwara n'ịnụ di na June 2025 ya bụkwanụ next month. N'okwu ntu anụnwa ka ndị Ondo si wee wakpo ife niile dị n'ụlọ ebe a. Nọọ dịka ọsọsọ onye nke nọ skuulu bụ ifefe egbu ha, na nke kachasị nke kịta bụ na ndị kọmuniti anụnwa na-egwudozikwa onye ọbụla na ahụfa na-amazikwa gburugburu na fasị ọ gịnị na-emezi na nke ikpeazụ a, na si kedu ebe ndị ọrụ agụ na-eche mba nọ na ndị udo ya achị ebee ka fa nọ nke anụnwa wee na-eme. Wee sị ka m wetakwara unu nọ nke na-afịọ n'ịma na mgbe m wetara unu ya bifo na nya bụ infọmeshọn ezughị oke, kama na kịta na nya bụ infọmeshọn ezugokwa anụ oke, na-afụgokwa anụ foto ndị nya bụ ndị Ondo wakporo n'Ihiala nke dị na Anambra steeti. Ofu onye nọ na kọmentị wee na-ajụ kedu ka ndị Ondo si wee marụ na nwoke anụnwa bụ Sabo nwa fa na-ekwu maka ya, onye gwalụfa n'ọnya na-enwekwara ike ntu anụnwa nwoke anụnwa bụkwa na onye isi ndị kọmuniti lida, na-enwere ike nwezi ife mee uche fa abụrụkwanụ na nwoke anụnwa bụ ife gbara nyaba ama, na-enwekwa ike ma aka nwoke mmadụ adụkwa ọcha ma ya gbana ama na onye nke dị ime na ọdụkwa ka eso wee gbuo ya. Ndị Ondo kpochapụkwara ife niile. Ofu onye nọ wee na-asị kedu mgbe ife anyị ebi n'ala Igbo na ife nke anụnwa onye mere anyị ife a, na onye mere anyị ife a ọ ya adịrị ya na mma ka ọ ya adịrị ya na njọ, nke bụ na ndị Igbo ya etetazi ụla were mma na ọgụ na-egbu onwe fa ka fa gbusisi ya. O na o bụrụ okporo tren ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa akwụkwọ m ife anyị akọ.